Thank you and God bless you. Cassie, nam diga bugu gonkia. Cassie, Father, yes, Chinedu, Okafor, maybe for some few minutes. Thank you. Biko Obo and Cheze, his immediate kid brother, they lived a very wonderful and harmonious life while Louis was alive. They lived like brothers, even from very kids. When they were very little, they had that very harmonious brotherhood while they were still growing up, even at old age. May God rest the soul of this very wonderful man here. So, Chief Cyril, for Albany Chinedu, I am Asili Maka, surviving brothers. Can you say rest in peace to our dear Chief Sir Louis Chinedu Okafor, equally very financial member of the People's Club, equally a financial member and staunch member in America. May your soul rest in peace. A dear brother, a dear friend, a man we all know too well. One day we're gonna be a financial Yaban kitchen. John 11:25. Wow. What an emotional one. What an emotional one. Can imagine two brothers be here tolo onye obia I saw that onye mo ba simba I saw the jaba go simba I saw ke bo ga bo osi look home I will take it obomo just no nenu be munya na bia you know like that just in up madoza we pull man just if nenu we pull very dear Lady Felicia Nina Okafor ni wankwo ana si ezigbo nwanyi ọma kasie Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị ụlọ niile. Ka mkpụrụ obi Louis Chinedu Okafor na mkpụrụ obi ndị niile kwalụ na gara aga nye ya ezumike dị ebighị ebi o dị nwenụ.
ka o zuo ike na ndokwa. Anyị gbakọrọ n'ehihie a iji ajamasị dị asaa wee rịọ ebere na mgbaghara nke Chukwu isi nwanne anyị bụ Louis, onye nke ọ masịrị Chineke isi n'ụwa ya dị iche nke a na-agba banyere ndụ ya. Ihe anyị na-arịọzi Chineke bụ n'aka nke o jikọrọ mmadụ ebe bụ na o siri wee mehie, ka o si n'ihi ezi ndụ ahụ obi ọ kachasị ọkọ nke o mere ndị mmadụ. Nke onye nọ n'aka nri nna. A reading from the book of Lamentation. My soul is shut out from peace. I have forgotten happiness, and now I say, my strength is gone. That hope which came from the Lord's brimming wood, my spirit ponders it continually and sinks within me. This is what I shall tell my heart, and so recovers hope. The favors of the Lord are not all past. His kingdom, his kindness are not exhausted. Every morning they are renewed. Great is his faithfulness. My portion is the Lord, says my soul, and so I will hope in him. The Lord is good to those who trust him, to the soul that searches for him. It is good to wait in silence for the Lord to save. The word of the Lord. Thanks be to God. You have shown from of old. In your love, remember me because of your goodness, O Lord. Remember your mercy, O Lord. Relieve the anguish of my heart and set me free from my affliction and my toil, and take all my sins away. Remember your mercy, O Lord. Preserve my life and rescue me, my refuge. May innocence and uprightness protect me, for my hope is in you, O Lord. Letter of St. Paul to the Romans. The life and death of each of us has its influence on others. If we live for the Lord, and if we die, we'll die for the Lord. So that alive or dead will belong to the Lord. This explains why Christ both died and came to life. It was so that he might be Lord of both the dead and the living. We shall all have to stand before the judgment seat of God, as scripture says, by my life it is the Lord who speaks. Every knee shall bend before me, and every tongue shall praise God. It is to God, therefore, that each of us must give an account of himself. The word of the Lord. According to Matthew, Jesus said to his disciples, when the Son of Man comes in his glory, escorted by all the angels, then he will take his seat on his throne of glory. All the nations will be assembled before him, and he will separate men one from another, as the shepherd separates sheep from goats. He will place the sheep on his right hand, and the goats on his left. Then the king will say to those on his right hand, come, you heritage the kingdom, for I was hungry, and you gave me food. I was thirsty, and you gave me drink. I was a stranger, and you made me welcome. Naked, and you clothed me. Sick, and you visited me. In prison, and you came to see me. Then the vultures will say to him in reply, Lord, when did we see you hungry and feed you, or thirsty and give you drink? When did we see you a stranger and make you welcome, naked and clothe you, sick or in prison and go to see you? And the king will answer, I tell you solemnly, insofar as you did this to one of the least of these brothers of mine, you did it to me. Next, he will say to those on the left hand, to those on the left hand, away from me with curse upon you.
to the eternal fire prepared for the devil and his angels. For I was hungry, and you never gave me food to drink. I was a stranger, and you never made me welcome. Naked, and you never clothed me. Sick and in prison, and you never visited me. Then it will be their turn to ask, Lord, when did we see you hungry or thirsty, a stranger or naked, sick or in prison, and did not come to your help? Then he will answer, I tell you solemnly, insofar as you neglected to do this to one of the least of these, you neglected to do it to me. Punishment and the virtues to eternal life. The Gospel of the Lord. Chinedu Okafor was one that was characterized by charity. And that's why in the Gospel today, this was what our Lord Jesus Christ made us to understand, that the most important thing that we will take home when we live this life is the good we do to others. Ezi ihe anyị mere ndị ọzọ, ọ ya bụ ihe anyị ga-eji n'aka wee si n'ụwa wee na. Mgbe agụụ na-agụ m, inyere m nri nrie. Mgbe akpịrị na-akpọ m nkụ, inyere m mmiri ṅụọ. Mgbe m bụ onye ọbịa, ịnabatara m, agba m ọtọ, yiwe m akwa. Mgbe m na-arịa ọrịa na mgbe m nọ na mkpọrọ, ị bịara leta m. In the Old Testament, in Exodus 20, God established Israel, and he now gave them a commandment: thou shalt not kill, thou shalt not steal, thou shalt not covet thy neighbor's property. Honor your father and your mother. Which means that the summary of everything and building a house for yourself. Kwadoro onwe gị akụ n'eluigwe, ebe ọ gaghị agba ụtụ, ebe akịka na-agaghị ata ya. Kwadoro onwe gị akụ n'eluigwe, ebe ndị ori na-agaghị etiwa ezu. And the simplest way for us to build this house in heaven that we are talking about is not to go to the market and begin to buy cement, rod, gravel and everything and come home and start building house. The only way you build it is when you build it for another person here on earth. Then there is going to be a house you have built for yourself in heaven. So we ask the good Lord today for our brother at his own part to build this house we are talking about for God. May he accept him. Consistency akeba ndị mmadụ na-agba n'ihi ya, n'ihi ọgọ ndị o mere ha, mere ya ebere. Gụnye ya na ndị ahụ ọ ga-asị bịa na ndị dị ngọzi nke nna m, bịa n'ụwa alaeze nke akwadebere unu. Otito dịrị Jesu. Ha niile kwụsịrị n'ụwa ndị na-ata ahụhụ na mmadụ nwụnarịrị ha, ka afọ ọma nke ndị otu Kristi gbaa ha ume, bịa belatalụ ha nchekasị. Anyị arịọ gị biko dị nwenụ.
Nenu nwa atụrụ nke Chukwu, na Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị akpọrọ n'olili nke ya bụ nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị rue na ndụ ebighị ebi. Children sing and ever as they sang, because the voice of angels from heaven answered rang, because the voice of angels from heaven answered Ka ọ na-eduzi anyị n'ụzọ nke alaeze gị, mee ka nwanne anyị bụ Louis Chinedu Okafor onye nke ketara oke na Yukarịstia nke a ketakwa oke n'oriri nke ndụ nke Kristi kwadoro anyị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi biwe n'anyị. Ka anyị nọdụ n'ala gbadaa na ebe elimozu, gọzie iyi dọnye naanị one of you and bless you accordingly, and we sincerely do appreciate you all. Thank you and God bless. Biko kọlụ na aka biko ihe niile o kwuru maka ndị anụrụ nke o kwuru na ya na-ekene onye ọbụla niile bịara ebe a ka unu jube ebe nọnyela ya na ndị ezinụlọ ha maka ọnwụ papịa ọ na-eme akwamozu ya tata, na ya na-ekene unu na-asị mgbe onye ọbụla ga-anakwa ka Chineke duru unu mmaji kwuru mmaji, ana ya nọyọkwa unu onye anakwana na ha nwere mmiri na ọṅụṅụ, ihe onye ọbụla ga-eri na ihe onye ọbụla ga-aṅụ na Central School playground. Ihe a niile ka o kwuru n'aha Jizọs. Kụkwalụ na ya eke ọzọ, kọlụ na ya eke ọzọ n'alụ na anyị kelere n'aha parish priest anyị bụ Okosisi Israel na ndị St. Patrick's niile. Ka anyị na-ekenekwazi ndị niile bụ ndị bịara ebe a n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene ndị ezinụlọ ihe mere bụ ndị na-akwanyere papa ha ugwu n'ụbọchị taa. Na-ekenekwazi ọha na eze bụ ndị si ebe dị iche iche ya ịza okwu. Emere ka mara na enwere ndị si na ha chọrọ ikwu okwu n'ụzọ pụrụ iche, mana ka m si kọwaa, ekwetara m ha n'ala Igbo ha da-anụkwa onye na-atapịgharị ya n'Igbo n'oyibo na ọ bụghị kịta ka a ga-eme ya, a kacha ajamas mgbe a na-emezi emume ndị ọzọ ejirizi ohere ahụ kụzie ihe ndị ha chọrọ ikwu ma ọ bụrụ n'ime ajamas anyị jiri n'umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị bụ Louis Chinedu Okafor onye anyị na-eli ugbu a na-adịghị ike nke ya na n'ike nke mmụọ nsọ, ka ọ mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga, ka o gosi ya ebere na ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye eji ọnwụ gbapụta, onye akwụgoro ụgwọ ochi, onye ebukwara n'ugwu aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka ọ jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ bi ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile.
n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nke nwanne anyị na nwa odibo gị bụ Louis. Anyị ji aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma nke i jiri gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji mata obi ọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ anyị na-arịọ gị, o onye nwe anyị, oghere nwa odibo gị bụ Louis ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eche izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị rịọrọ nke a site na Kristi dịwe n'anya. Oseblo ụwa nụla arịrịọ anyị. Onye nwe anyị Jesu Kristi nọ n'ime ili mkpụrụ ụbọchị 3 were si etu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Anyị na-arịọ gị ka ị gọzie ili nke nwa odibo gị bụ Louis Okafor. Ya mere ndị niile arụ ha dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'obilite ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ Louis nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa. Ọ nọrọ na ya ruo mgbe ị ga-enye ekuli ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka ọ nwere oko nke ihu gị fụ ihe dị ebighị ebi n'eluigwe. Gị onye dị ndụ na-achị ebe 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 ebe. Ugbu a anyị na-adọnye ahụ nwa odibo gị na nwanne anyị bụ Louis n'ala ka ọ lọghachi n'ebe nke o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ binie, bụrụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke anyị na-etinye ahụ nwanne anyị bụ Louis n'aka Chineke ka ọ nọrọ ya n'udo nke ya, mekwa ka o bilitekwa ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Kristi mee ebere. Nri nke ụbọchị anyị gbaghara anyị, ekwela ka anyị chegharịa ya. Oseblo mere gị ihe ngọzi n'etiti igboro niile, ọrịa dị ngọzi nwa afọ gị Jesu, Maria dị asọ, nne nke Chukwu, dọbara anyị ndị nje arịrịọ ịta anyị nwa anyị. Kedu Okafor na mkpụrụ obi ndị niile kwalụ nọ gara aga. Nna anyị dị na n'eluigwe, nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ka Maria dị asọ, nne nke Chukwu, dọbara anyị ndị nje arịrịọ ịta anyị nwa anyị. Ekene Maria, jupụtara na gracia, ịta Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Louis Chinedu Okafor na mkpụrụ obi ndị niile kwalụ nọ gara aga. Dịka isi kwara ọ dịghazị ngọzi nwa afọ gị Jesu, Maria dị asọ, nne nke Chukwu, dọbara anyị ndị nje ịta anyị nwa anyị. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ.
ka mkpụrụ obi Louis Chinedu Okafor na mkpụrụ obi ndị niile kwalụ n'ụdala aka. Ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Louis, ka anyị rịọ ọnụ diwe na Jesu Kristo onye kwuru sị mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na ma ọbụla dasị na ọ nwụrụ anwụ na ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ nke kwere ekwe na m agaghị anwụ ma ọlị. Ihe anyị ga-aza bụ anyị arịọ gị nụrụ olu anyị, zaanụ ya. Ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarus hichaa anyị anya mmiri, anyị arịọ gị Kristi. Ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị bụ Louis ndụ ebighị ebi, anyị arịọ gị Kristi. Ka gị onye kwere onye ori nke chegharịrịnụ nkwa iru na Paradaịs nabata nwanne. Eji mmiri baptizim saa nwanne anyị Louis, werekwa mmanụ nsọ gbaa ya ume ka ị nabata ya n'otu ka o zuo ike na ndokwa. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-ebe akwa na-eru uju maka ọnwụ nke nwaodibo gị, anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị grasị anyị ga-eji wee na-eme ihe dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwụ akwado ghara izute anyị. Kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso ka Maria nne nke Chukwu, nne dịkasị n'obi ebere, onye nkasi obi ndị na-eru uju, anyị n'aka nwa ya bụ Louis, ka onye n'aka nwa ya bụ Jesu Kristi nye ya ezumike. Onye isi ndị nna, onye isi ndị nna ya, or anybody from CWO, or
anyị na Chinedu na fe ruo ụgwọ a na-akwere nwụrụ anwụ ndo ka efi na-agwa Chineke ka o meanụ di gị ebe ọ nọ kịta ekpere ka ihe ekpere ya. His salvation is more important to me than anything. I'm just thanking God for granting him salvation. And he testified to me that Christ saved his life and that Christ has granted him salvation before he died. So I am very grateful. Thank you. This is the path that everybody is going to take. Yeah. And it's a matter of who goes first. Yeah. So I am so grateful to God. So the most important thing is this the privilege for him to come and rest in his compound. Wonderful. That's all I ask. It's the biggest surprise. So and thing of joy. I'm so grateful. If everything will go well, everybody come here, go back in peace. Then God has done everything I've asked for. Do you have any word of consolation for people living behind? The daughter, the son, any word of feeling? The only word I can say is that my husband lived a good life. The only thing is that he was too short. He was too precious to live. So, but as painful as it is, the only thing I can say is that his spirit continue to strengthen me to take care of these kids, to help us. We already know their ambition, to help them to meet their ambition so that we will be able to make him proud as we represent him. Thank you so much. That's all I'm asking for. Thank you so much. I pray that God will give you the fortitude to bear it. Amen. Thank you very much. You are the mighty God. You are the great. You are the mighty God. The great I am. Hallelujah. You are the mighty God. Hallelujah. Chineke anyị na Chineke na-ekwelite aka n'aka biko dịka ka o si wee dị anya agabago n'iru wee gosizie na Chineke dị mma n'ihi na ụmụ nwanne anyị nwoke abatago ụmụ Okosisi abatago
How about I go now? This well arranged. No, not the shop. Yes. Wonderful. Why have you? Engineer Ignatius Okafor. It happened that you are here in Nigeria today because of this very young man. For the burial of Chief Louis Okosisi. Thank you so much. Okafor. Thank you so much. Do you have anything to tell the family concerning the loss? It is very sad that this happened. We were not even expecting it. You know, Okosisi one on all this, but then you know he just all of a sudden he's gone, and he's gone forever. You know, just a sad thing for the family of family. Very bad, it's a very sad story. I don't even believe I'm here to bury him, but unfortunately I'm here to bury him. What do you have for the kids, the young ones that you left behind? You know, for God to keep blessing the wife, to be able to train them to get better education, to be able to help, help themselves to get a better job and make a good living just like their father and move on with their life. Thank you so much. Welcome, sir. My pleasure. Thank you. From USA. Ignatius Okafor from Umoyo, right there. Thank you so much. My pleasure. The chairman committee, can give us a gap? Busy. When I go I can see people are doing work. Marvelous work. The work we see it. You will see it and you will know that this is go well. I will test. Texas.